Ndị ntorobịa nọ n'ime Anambra steeti merubekwara ụbọchị Umunwanyi nke afọ a, nke isiokwu ya bụ ichekwaba ezi agwa na ịkwalite ọdịmma ụmụnwaanyị maka agamnihu nke obodo. Mgbe ọ na-agwa ABS okwu, onye chịkọbara emume a bụkwa onye ntorobịa ma bụrụ onye ọrụ mgbasa ozi Odoziakụ Ifi Arọnụ Okafọ rụtụrụ aka na ihe ịcha aka mgba ụmụnwaanyị na-ezute n'obodo kịta bụ ihe riri nne mana ụmụnwaanyị aghọtala ikike dịrị ha. Ka anyị sonyere Chibụzọ Okoye. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka Oriakụ Arọnụ mere ka amata na nwaanyị ọbụla ejeghị akwụkwọ maọbụ mara nke ekwe na-akụ na-ekwenye na ihe ọbụla emere ya bụ ihe kwesịrị ka emee ya, ma kwuo na kesi enebara ụmụ ndị nwoke anya na obodo Naijiria bụ karịsịa bụkwa ihe na-eme ka ụmụ nwaanyị na-anọ n'ụsọ. Onye managing director nke ABS bụ Maazị Chris Molokwu kọwara ụmụ nwaanyị dịka ezigbo ndị Chineke kesiri ike, ndị nwekwara uru ha na-abara obodo, ma kwuo na ya bụ ụlọ mgbasa ozi nwere ihe ole na ole ha na-eme nke gbadoro ụkwụ maka ọdịmma ụmụ nwaanyị. Onye isi IDK bụ Oriakụ Chinwenweke kọwakwara ụmụ nwaanyị dịka ndị Chineke goziri egozi ma gwa ha ka ha na-ekwupụta mgbe ọbụla akpasoro ha agwa dị aṅaa, ma na-arịọkwa ka a na-agba mbọ na-akpachapụrụ ụmụ nwaanyị anya maka na obodo ọbụla na-emegbu nwaanyị na obodo ahụ anaghị aga n'ihu etu ọ kwesịrị. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.